Good morning, everyone. Good morning. I want to wish all our wonderful fathers happy Father's Day. Please, wherever you are, please join us in this service. Our beginning hymn will be hymn 22, 222. I can make a friend who is go Abu 222. Abu 222.
mgbe ọ na-emebi iwu na-emebi iwu ka o meworo chegharịa mee ihe ekpere n'ikpe na ezi omume, ya onwe ya ga-eme ka mkpụrụ obi ya dị ndụ. Aja niile Chineke bụ mmụọ tiwere etiwa, obi tiwere etiwa na nke gopere egwepịa, Chineke ji elede ya anya. Onye-nwe-ayi Chineke anyị, ka obi ebere niile na mgbaghara niile dịrị, n'ihi na anyị nupụwo isi n'okpuru ya, anyị ga-ekwa ntị n'olu Jehova bụ Chineke anyị ntị, iji ghara n'iwu ya niile nke o tinyere iru anyị. Ọ bụ na anyị sị na anyị enweghị mmehie, anyị na-eduhie onwe anyị, eziokwu ha adịghịkwa n'ime anyị. Ọ bụ na anyị ekwupụta mmehie anyị, ọ bụ ekwesị ntụkwasị obi, bụrụkwa onye ezi omume, ka o wee gbaghara anyị mmehie anyị, sachapụkwa anyị ajọ omume niile. Ụmụnna m hụrụ n'anya nke ukwuu, akwụkwọ nsọ na-ezi anyị n'ebe dị iche iche ka anyị ọtụtụ mmehie anyị na ya omume anyị, ka anyị kwupụta ha, ka anyị ghara izu obe ma kpuchie ha iru Chineke bụ nna anyị nke eluigwe, nke pụrụ ime ihe niile, kama ka anyị kwupụta ha n'obi dị umeala, nke nwayọọ, nke nchegharị na nke ịnụ okwu, ka anyị wee nata mgbaghara mmehie anyị site na ebere ya na obiọma ya na ebere na-adịghị agwụ agwụ. Ọ bụ ezie na o kwesịrị ka anyị na-ekwere mmehie anyị n'iru Chineke n'obi dị umeala mgbe niile, ma o kwesịrị ka anyị na-eme karịa otu ahụ mgbe anyị nọkọrọ zukọkwa n'otu, ka anyị kelee ya ekele n'ihi oke ihe niile ka anyị natara n'aka ya, ka anyị gọzie n'aka ya. Ọ bụ ezie na o kwesịrị ka anyị na-eme karịa otu ahụ mgbe anyị nọkọrọ zukọkwa. Ọ bụ n'ike a ka m na-ekpere ụnụ, na-arịọ ụnụ ka onye ụra nọ n'ebe a, ka unu soro m n'obi ọcha na n'olu dị umeala, wee jee nso Amara nke eluigwe, ka wee nwayọọ wepụta mmehie anyị. Mmadụ niile ka anyị sị na anyị nkịtị niile, onye kasị ebere, anyị ejeghị wuo afọ n'ụzọ gị dịka atụrụ furu efu, anyị sikwara n'ọchịchọ nke obi anyị, anyị mebe uwe gị dị nsọ, anyị mebe ihe si ka anyị mee, ezi ngosi ka anyị mee, ezi dị adị n'ime anyị, mere anyị ebere, anyị bụ ndị ọjọọ nke ndị mere ebere. Chineke rapụ ndị kpụchụcha ha mere, weghachi nchegharị uche ha, ka ịkwa nka ka ikere mmadụ niile n'ime Kraịst Jizọs Onye-nwe anyị, wee ke nna kasị ebere n'ihi ya, ka wee si ụta Chineke na nke ezi omume na ndụ anyị udo, kote wee daa nsọ gị. Amen. Chineke nke pụrụ ime ihe niile, nna nke Onye-nwe anyị Jizọs Kraịst, onye na-achọghị ọnwụ nke onye mmehie, kama ka o si n'ajọ omume ya pụta ka o wee dị ndụ, onye were ike na iwu nye ndị ozi ya ka ha agụkwara ndị ya ntọpụ na mgbaghara mmehie nke ha ebe ha chegharịrị. Ọ ga-agbaghara tọpụkwa ndị niile chegharịrị n'ezie, ndị na-ejighị aghụghọ kwere ozi ọma ya dị nsọ. N'ihi nke a ka anyị rịọ ya ka onye anyị ezi nchegharị na mmụọ nsọ ya, ka ihe niile nke anyị na-eme ugbu a tọọ ya ụtọ, ka ndụ anyị fọdụrụ wee si ugbu a na-adị ọcha na nsọ, n'ikpeazụ ka anyị wee bịa n'ọṅụ ebighị ebi nke ya, site na Jizọs Kraịst bụ Onye-nwe anyị. Amen. Nna anyị nke bi n'eluigwe, ka aha gị dị nsọ, ka alaeze gị bịa, ka eme ihe ị na-achọ dịka esi eme ya n'eluigwe, ka emekwa ya otu ahụ n'ụwa. Nye anyị nri taa nke ga-ezuru anyị ụbọchị taa, gbaghara anyị ihe ọjọọ niile anyị mere, otu anyị onwe anyị si gbaghara ndị mere anyị ihe ọjọọ, edubala anyị n'ime ọnwụnwa, ma dọpụta anyị n'aka ajọ ihe, n'ihi na alaeze bụ nke gị, na ike na otuto mgbe niile mgbe niile. Amen. Onye-nwe anyị, meghee gbugburu ọnụ anyị, Chineke zọpụta anyị ọsọ ọsọ. Bilieni. Otuto dịrị Nna na Ọkpara na Mmụọ Nsọ,
ọ dị na mbụ ọ dị ugbu a ọ ga-adịgide otu a were na wee ebi dobe n'aha Onye-nwe-ayi. Ugbu a Sam edoro ụbọchị taa Psalm 78 anyị ga-agụ ya agụ. Abụma 78. Ndị m, ṅaanụ ntị n'iwu m, tọọnụ ntị n'ala ịnụ okwu niile nke ọnụ m. M ga-asaghe ọnụ m n'ịtụ ilu, m ga-ekwukwa okwu omimi dị iche iche na ụba, bụ nke sitere na mgbe ochie, nke anyị nụworo makwara, nke nna anyị ha kọwukwara anyị. Anyị agaghị ezonarị ha na ntị ụmụ ha, na-akọrọ ọgbọ nke ga-adị n'iru akụkọ otuto niile nke Jehova, na ike ya, na oke ọlụ ya niile nke ọ lụworo. O wee mee ka otu ihe àmà guzosi ike n'ime Jekọb. O dokwara iwu na Izrel, nke o nyere nna anyị ha n'iwu, ime ka ụmụ ha mara ha, ka ọgbọ nke ga-adị n'iru wee mara, bụ ụmụ a ga-amụ. Ha ga-ebili wee kọrọ ụmụ ha akụkọ ahụ, ka ha wee tụkwasị obi ha na Chineke, ghara ichezọ omume niile nke Chineke, ma debe ihe niile o nyere n'iwu. Gharakwa ịdị ka ndị bụ nna ha, ndị bụ ọgbọ na-ewezuga onwe ha, nke na-enupụkwa isi, ọgbọ nke na-edoziga obi ha, ndị mmụọ ha na-ekwesịghị ntụkwasị obi n'ebe Chineke nọ. Otuto. Ugbu anyị ga-enwe mmụta anyị nke mbụ. Ihe ọgụgụ nke mbụ n'ụtụtụ a ga-esi n'akwụkwọ Deuteronomy isi nke ise malite na amaokwu nke mbụ ruo na nke itoolu. Our first reading this morning is taken from the book of Deuteronomy, chapter 6, beginning to read from verse 1. Ma nke a bụ ihe ahụ e nyere n'iwu na ụkpụrụ niile na ikpe niile nke Jehova bụ Chineke unu nyere iwu ka ezi unu, ka unu wee mee ha n'ala ahụ ebe unu onwe unu na-agabiga inweta ya, ka anyị wee tụọ egwu Jehova bụ Chineke gị, idebe ụkpụrụ ya niile na ihe niile o nyere n'iwu, nke mụ onwe m na-enye gị n'iwu, gị onwe gị na nwa gị na nwa nwa gị ụbọchị niile nke ndụ gị, ka Jehova gị ka ụbọchị gị wee dịkwa anya. Ị ga-anụkwa Izrel, lezikwa anya ime ya, ka o wee dịrị gị mma, ka unu wee bakwa ụba nke ukwuu, dịka Jehova bụ Chineke gị, Chineke nke nna gị gbaworo gị n'okwu, n'ala nke mmiri ara ehi na mmanụ aṅụ na-eru n'ime ya. Nụrụ Izrel, Jehova bụ Chineke anyị, Jehova bụ otu. Ị ga-ewerekwa obi gị niile, werekwa mkpụrụ obi gị niile, werekwa ike gị niile hụ Jehova bụ Chineke gị n'anya. Okwu ndị a nke mụ onwe m na-enye gị n'iwu taa ga-adịkwasịkwa n'obi gị. Ị ga-ejisikwa ike izi ha ụmụ gị. Ị ga-ekwukwa okwu banyere ha mgbe ị na-anọdụ n'ụlọ gị, na mgbe ị na-eje ije n'ụzọ, na mgbe ị na-edina ala,
na mgbe ị na-ebili ọtọ, ị ga-ekekwa ha n'elu aka gị ka ha bụrụ ihe ịrịba ama, ka ha ga-abụkwa mkpọniru n'etiti anya gị abụọ. Ị ga-edekwasịkwa ha na awara ụzọ abụọ nke ụlọ gị na n'ụzọ ama gị niile. Nke a bụ okwu Onye-nwe-ayi. Anyị ga na-aga n'ihu site n'ịgụ abụ nke 3, hymn number 3. The second reading is taken from Romans chapter 6, verses 1 through 11. What then are we to say? Should we continue in sin in order that grace may abound? By no means. How can we who died to sin go on living in it? Do you not know that all of us who have been baptized into Christ Jesus were baptized into his death? Therefore, we have been buried with him by baptism into death, so that just as Christ was raised from the dead by the glory of the Father, so we too might walk into newness of life. For if we have been united with him in death like his, we will certainly be united with him in the resurrection like his. We know that our old self was crucified with him so that the body of sin might be destroyed, and we might no longer be enslaved to sin. For whosoever has died is freed from sin. But if we have died with Christ, we believe that we also live with him. We know that Christ, being raised from the dead, will never die again. Death no longer has dominion over him. The death he died to sin, once for all, but the life he lives to God. So you also must consider yourselves dead to sin and alive to God in Christ Jesus. The word of the Lord. Thanks be to God. Ugbu anyị ga-anụ okwu Chukwu site n'ịgụ abụ 377, hymn 377.
Let us pray. O God, who have made it possible for us to witness this day, to celebrate Father's Day of 2020, shine your light in our darkness and grant us your mercy to love the way you love, to see the way you see, and to give the way you give. Father, when I open my mouth, please speak through me, that the words I utter will not be mine, but yours, in Jesus' name. Amen. Please have your seat. Praise the Lord. Hallelujah. Well, let's sing a little song. This COVID-19 is making things a little, too cold for people. Let's go. This is the day of joy, the day of joy, the day of joy. Okay, organist, thank you. Can you help us with that? This is the day of joy, the day of joy, the day of joy. This is the day of joy, the day of joy, the day of joy. Hallelujah. Today is the day of joy, the day of joy, the day of joy. Hallelujah. This is the day of joy, the day of joy, the day of joy. Hallelujah. This is the day of joy, the day of joy, the day of joy. Amen. Men of all saints, I greet you all. First of all, I'd like to thank God for making it possible for us to see this beautiful day, a day that was chosen to celebrate our fathers. I would like to thank our Father in the Lord, Venerable Clinton Esonu, for graciously allowing me to mount this pedestal this morning. I would like to acknowledge the service coordinators of this wonderful church, the Council of ASIAC, and the leadership of Men of All Saints, including the two groups, Otu Abraham and Otu Gideon, laden with great potentials for the support and development of this very unique church. I also like to acknowledge all members of Men of All Saints, wherever you are today worshiping with us. We thank God for you, and we pray that the Lord will continue to sustain us in all that we do. In Jesus' name, amen. Even though it is Father's Day, I have to specially acknowledge the women of this church, led by none other but Mrs. Ngozi Esonu, and also the union, Mothers Union leader, led by Ms. Grace Ezichi, for the support they give to this church. It is difficult to actually imagine what this church will do without the women. I'm really, really glad to be associated with you guys. And to the youth of this church, I say peace. Okay, now, let me also appreciate everyone all over the world who may have joined us today to worship through our media streaming, despite all other things that you may decide to do. We do not take this gesture for granted or lightly. I pray that God will bless us mightily today as we worship together in Jesus' name. Amen. The title of my message this morning is, Who is Watching Me? It will be a brief one. This day is dedicated to honor our fathers, the unique position of fatherhood, unique in every sense. This is not to suggest that our women do not occupy a distinctive position in our church, but today is dedicated to the fathers. Amen? Amen. Okay. So, who is watching me? Who is watching you? And who is watching us? Recently, we had our way altered by the
response to COVID-19, a rude awakening for our own wise men, the scientists. But now we have discovered that there are certain things that we don't know much about. For a little exercise, I would like everyone listening to me, either in this sanctuary or at home, at work, or wherever you may be, to do two things for me. First of all, ask yourself that question: who is watching me? Then look around and see, and look around you and see who's around you. We will all discover that whenever we are around people, there are eyes staring at us. People are always watching us and listening to us, even when we do not see them. Sometimes we see them, sometimes we don't. By definition, the verb watch means to look, to care for, to observe attentively over a period of time, to listen to, or to pay attention, and so many other definitions. Sometimes it is with intention to respond to the subject's action, and sometimes not. A hunter may be watching the prey to take the best shot, or we may be on a security watch for thieves or intruders. For today, I'm interested in the definition of watch as a verb that emphasizes to learn, to emulate or not to emulate, to copy or not to copy. Where I come from, I know you all know, where I come from, we use questions to answer questions. It's not a new thing, I know that. Okay, so the same way today, I'm going to use three questions to address this question that I just asked. Now, those questions are, number one, who is watching the Father? Who is watching the fathers? Number two, why are they watching the fathers? Number three, what are the roles of the father? Or in other words, what should the fathers be doing as they are being watched? Let's go to number one quickly for time's sake. Number one, who is watching the fathers? Well, people may quickly answer, oh, God. But for today, our focus is not on the Creator who watches over us. However, God is watching the fathers. Yes, God is watching the fathers. Strictly unseen, omnipresence, to help us, to feed us, to train us, and in turn request accountability. Another answer, somebody may say, the children, of course. Yes, the children, because I said fathers, so next, who's watching the fathers? The children. This is true, since I said fathers. But a lot more than that. This also includes those who know you as a father. Those who know you as a father, or acknowledge that you are either a biological father to someone else, or you are a father figure to someone else. So that also puts you there as a father. This will include our wives, our sisters, your parents, and other relatives. In our community, people also know you in that regard. In the community, people know you in that regard. For example, some people call me uncle, just as I'm called in our wonderful youth fellowship of our All Saints Igbo Anglican Church. But they also know me as a father because they know my children. Who else is watching the fathers? One more modern day watcher that we're all aware of and we are all very apprehensive of, the social media. The social media. Some of our fathers do not appear conscious of the fact that their children and people who know them as fathers are paying attention to their content in Instagram, Facebook, whatever they are tweeting and sharing in WhatsApp. And today, everything that can be imagined by the raw human mind and the raw human heart is shared freely in the social media. I wonder if censorship will ever be effective again. Before we had censorship, but now I don't know where censorship went to.
before you share anything in the social media, do you, as a father, remember that fact that you are a father? Do you remember that you are a father? Meaning that some people are paying attention. Now let's go to question number 2 quickly. Why are they watching the fathers? Since we have already identified who are watching the fathers, now, fathers, hear this. Your children, and when I say children, I have defined children to mean those, not just your biological children, but also those who identify you as a father figure, and those that, whenever they're around you, they feel protected. So, since we have already identified that, now what your children are watching you to see what you are doing. That is why they are watching you, to see what you are doing. What could that be? Number 1, to see what movies you are watching. Number 2, to hear the kind of language you use. And I don't mean Igbo or English or Spanish. I mean, they pay attention to how vulgar you are. They pay attention to see if you use coarse language, if you use foul language. They pay attention to everything you say and how you say it. It is important for us to remember that getting angry is not an excuse to sin or curse. That's very important. Because some people, when they get angry, they think, oh, it's good enough for me to lose it. Yes, you can get angry. It's not a sin to get angry, but it's a sin to sin when you get angry. The Bible says, be angry, but do not sin. That's Ephesians chapter 4, verse 26. Be angry, but do not sin. Number 3, they are watching to see how you treat others under your influence. Now, who are the people under your influence? You can imagine your wife, your children, other people's children, either in the church or in the community, in school, wherever you may find yourself. Now, the Bible also tells us that a gentle answer turns away wrath, but hard words stir up anger. What you say alone can make or break a situation. Proverbs 15, verse 1. Proverbs 15, verse 1. Now, number 4, do you smoke? Do you indulge in drinking? Or do you drink responsibly? The Bible also tells us that do you not know that your body is the temple of God? And at the end of that verse, it says, you have been bought for a price. In other words, your body do not belong to you anymore as far as you are in Christ. Then number 5, are we leading our children by talking alone or also by examples? They are watching to see what you post in all the social media. You need to be conscious of who you will get to see. You need to be conscious of who will get to see your post, your comments, and the videos you watch, either on your phone or on the TV. Or the TV. For the interest of time, let us look at the last question. Number 3, what are the roles of the fathers? In other words, what should the fathers be doing? The number 1 role of a father is to train their children. How? Fathers are expected to feed everyone under their influence, not only with physical food, but also with spiritual food, the Word of God. From the first lesson that we read today, which was read so eloquently, Deuteronomy 6, from verses 6 to 7, tells us, these commandments that I give you today are to be on your hearts. Impress them on your children. Talk about them when you sit at home, when you walk along the road, when you lie down, and when you get up. So there's really no break for a father in the work of training your children. You don't take a break with that. And again, a father is expected to shelter, provide, and direct their children. 1 Thessalonians chapter 2, verses 11 to 12, it says, for you know that we dealt with you as a father
deals with his children. Now, how does father deal with his children? Let's continue. Encouraging, comforting, urging you to live lives worthy of God, who calls you to his kingdom and glory. From the psalm that was apportioned for today, was written there, Psalm 78, 2-3. I will open my mouth with a parable. I will utter hidden things of old, things we have known and we have had and known, things our ancestors have told us. Now, it is the work of the fathers to pass on this knowledge that comes from the word of God to their children. And the proverb says, Proverbs 22 verse 6 also tells us, train up a child in the way he should go, and when he is old, he will not depart from it. Sometimes the job of a father seems too hard. So what do we do? This question goes to the fathers again. When do you give up on your children? Is there a time that you say, well, this child is too stubborn, I don't know what to do? Well, the Lord gave us an example. The Lord again taught us by example. Let us look at Deuteronomy 1 verse 21. In the wilderness, here you saw how the Lord your God carried you as a father carries his son. Now, how does the father carry his son? Let's continue. All the way, I repeat, all the way you went until you reached this place. So how does the father carry his son? All the way you went until you reached this place. God carried the children of Israel all the way to the promised land, despite their profound disobedience to the laws he had given them. You can go ahead to read the story of the prodigal son, Luke 15, verse 11 to 32. As the Lord did not give up on us, we cannot give up on our children until they are saved. Now, let us conclude. In this Father's Day celebration, on this Father's Day celebration, among other things, what can we take away from today's message? Here are some few points. It is a privilege to be a father. It is a gift, a heritage from the Lord. According to Psalm 127, verse 3. Behold, children are a heritage from the Lord. The fruit of the womb a reward. Now, this reward is not from our hard work, but a blessing from the Lord's magnanimity. The fathers have a unique position, not only in their various families, but in the communities and even in the social media. Our children, relatives, and members of the community who see us as a father figure are watching the roles we play at all times. At all times. Our social media content is very important in today's world. Then God has chosen us to lead all those placed under our influence towards him and not away from him. And finally, as a father, you must hold on to the word of the Lord at all times, to meditate in it day and night, and teach them to your children, so that it will be well with you. According to Joshua chapter 1, verse 8. Now let us pray. I pray that God Almighty, who have appointed us as fathers to lead this generation, will strengthen us to train, provide, and protect his children according to his words. In Jesus' name. Amen. Thank you. Who is watching you? Onye kwuru anyị okwu Chukwu na-ajụ ajụjụ ndị nna. Onye na-ele gị anya? Onye a na-ele gị anya, ọ wụ onye? Nwa gị nwoke, nwa gị nwaanyị, nwunye gị, ndị na-edu n'ime obodo, ndị na-ele gị anya. Gịnị mere ha ji ele gị anya?
ha na-ele gị anya ka ha mụta ihe n'ọnụ gị, ka ha mụta ihe n'aka gị, ka ha mara ụdị mmadụ ịbụ. Ndị nna, ụmụ anyị na-ele anyị anya, ụmụ anyị ndị nwoke na-ele anyị anya ịmara otu anyị na ndị nwunye anyị ha si ebi. Our sons want to know and learn from us how we are treating our wives, how we are living with our spouses. And in any way, when they learn from us, when they grow up, they are going to also begin to treat their wives the way we treat our wives. Some of our daughters are watching to see how we are treating their mothers. And when they are going to marry, some children will say, other children, other girls will say, I want to get a husband that looks like that treats women like my father does. Which one will it be? As your child watches you. This is what our preacher is telling us today. And on that note, I just want to say a prayer for our fathers. Because a lot depends on us in this world. Ọ bụrụ na anyị adịghị eleta ndị nne anyị, ndị nwunye anyị ha na ndị nne anyị ha na ụmụ anyị ha nke ọma, anyị emebiela ụwa. A lot depends on us. Ya mere biko n'ụmụnna, let us pray for our fathers. Chineke anyị onye kwesịrị ntụkwasị obi, onye nyere anyị ndị bụ ndị nna nke ezinụlọ ike idu na ichekwa ezinụlọ inyere anyị n'aka, idu na ichekwa nzukọ nsọ Kraịst inyere anyị n'aka, idu na ichekwa obodo inyere anyị n'aka. Biko nyere anyị aka ịmara mgbe ọbụla anyị nọ, ebe ọbụla anyị nọ, na o nwere ndị na-ele anyị anya, na o nwere ndị na-achọ ịṅomi ihe anyị na-eme, o nwere ndị na-achọ ịmụta ihe n'ọnụ anyị. Kwee ka ihe a ga-amụta n'ọnụ anyị bụrụ ihe ọma, ọ bụghị ihe ọjọọ. Anyị arịọ n'aha Jizọs. Mgbe ndị a na-ele anyị anya, ụmụ anyị ha na-ele anyị anya, ndị nọ n'obodo na-ele anyị anya, ndị anyị na-edu na-ele anyị anya, biko kwee ka ha mụta ihe ga-edu ha na ndụ nke ha, ha bie ndụ ha dị ka ndị kwere ekwe. Kwee ka ha mụta okwu Chineke n'ọnụ anyị, kwee ka ha mụta agwa ọma, ikpere Chineke na ịdị nsọ, na ibi ndụ ezi omume, ọ bụghị ndụ aṅụrụma na ndụ okwu ụgha na ndụ aghụghọ. Ekwela ka ha mụta ihe ọjọọ n'ọnụ anyị, kwee ka ha mụta ihe ọma. Anyị arịọ n'aha Jizọs. Nye anyị bụ ndị bụ nna ike ilekwasị anya na onye a bụ nna anyị nke eluigwe. Anyị mụta ihe n'ọnụ gị, anyị akụziere ndị na-ele anyị anya. Kwee ka ọ dịrị anyị otu a, nna nke eluigwe. Anyị na-ekele gị n'ihi ohu gị nwoke onye ijiri gwa anyị okwu. We pray, mighty God, that you will bless our preacher today. Grant, oh Father, that as he has preached, so also he will be a teacher to his own children. That he will be someone who realizes that people are watching him, that children are watching him. All of us, oh God, all of us men, help us to know that our children, our wives, members of the community, the people we lead are watching us, so that we will do well, oh God, to be cautious how we speak, how we act, what we do when we are angry, what we do when we are rejoicing, when we are happy. Grant that we will not be people who drink too much, who talk too much, who sin because we are angry. Grant that we will not have any excuse to sin, but always be mindful that people are watching us. And being so mindful, help us to behave in the way that will bring you glory and honor, and that will train our children in righteousness. We make our prayers through Jesus Christ our Lord. Amen. Nke-Ndi-Ozi.
Please, we may stand for Okwukwe nke Ndi-Ozi. Finally, ka anyị sị, ekwe m na Chineke bụ nna, epụrụ ime ihe niile, onye kere eluigwe n'ụwa. Ekwe m na Jizọs Kraịst, naanị otu ọkpara ya, bụ onye nwe anyị, onye a tụrụ ime ya site n'ike mmụọ nsọ, nwa agbọghọ na-amaghị nwoke, bụ Mary, mụrụ ya. Ọ nwụrụ ahụhụ n'ụbọchị Pontius Pilate, akpọgidere ya n'obe, anwụọ, elie ya, ọ dị n'ala mmụọ. Ụbọchị nke atọ, o si na nwụrụ anwụ bilie ọzọ, ọ rịgo n'eluigwe, ọ na-adị n'aka nri Chineke bụ nna, nke pụrụ ime ihe niile, na ebe ahụ ka ọ ga-esi bịa ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ. Ekwe m na mmụọ nsọ, na nsọpụrụ Katọlik nke ịdị nsọ, na mmekọ nke ndị nsọ, na mgbaghara mmehie, na mbilite n'ọnwụ nke arụ, na ndụ ebighị ebi. Amen. Biko ka anyị ikpere n'ala. Onye nwe anyị nọnyere unu. Onye nwe anyị mere anyị ebere. Onye nwe anyị mee ka anyị hụ ebere gị. Jehova mee wetara nrụrụ anyị akpọpụrụ gị, were omume ịkwasị ndị ozi gị. Jehova zọpụta ndị nke gị. Jehova nye udo na mgbe anyị. Chineke mee ka obi dị ọcha n'ime anyị. Kọlekt dịrị ụbọchị taa, Sọnde nke abụọ ka 20 gara. Onye nwe anyị, onye na-adịghị ewepụ aka inyere ha aka ndị ichi ha, bụ ndị na-azụlite n'egwu gị na ịhụnanya gị na-eguzosi ike. Debe anyị na-arịọ gị n'okpuru nchebe nke ezi iburu ụzọ hụ ihe nke ị na-ahụ. Meekwa ka anyị nwee egwu na ịhụnanya gị nke dị nsọ niile, site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Ọlịdị nke abụọ n'ihi udo. Chineke onye wetara udo, onye hụrụ ịdị n'otu n'anya, onye nke mara gị bụ inwe ndụ ebighị ebi, onye ofufe a na-efe gị bụ ịpụsị n'oru dum na-alụrụ anyị ọgụ, bụ ndị oru gị dum ala n'obi na mgbe niile nke ndị iro anyị, ka anyị ghara ịtụ egwu ike onye ọbụla na-emegide anyị, ebe a tụkwasịrị obi na ị ga-alụrụ anyị ọgụ, si na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Kọlekt nke atọ n'ihi prayers for the people and prayers for the church, our families, our communities, and nations of the world amidst the coronavirus. Comfort and heal all those who suffer in body, mind, or spirit, especially Georgina Wadigo, Charles Wadigo, Regina Njoku, Ngozi Okezie, Vincent Ahagotu, Celestina Ohanaga, Chama Okeke, Benson Wogu, Adeline Analamalechi, Chidinma Igwim, Obi Eke, Georgina Wagu, Reverend Daniel Sajunisa, Josephine Iwanyawu, Jesse Wosu, Moses Ahagotu, Dora Ahagotu, Sabanas Wosu, Patience Oru, Induku Okonkwo, Ijiru Uzoma, Chimeze Naji, Christian Njoku, Christopher Wachuku, Onyekwere Ndukwe, Donald Wosu, Kingsley Obunibe, Christiana Chukwunyere, Thomas Wachuku, Lillian Ikeme, Angela Onyeka. Please add the names of those you know. Give them courage and hope in their troubles
and bring them the joy of your salvation. Lord, in your mercy, hear our prayer. let us pray for those who celebrate birthdays this week. Our God, our times are in your hand. Look with favor, we pray, on your servants as they begin another year in their lives this week, especially Nkiruka Igwem, Beverly Dennis, Chukwuma Okeke, Mary Eke, Chisom Njoku, Uzoma Okezie. Grant that they may grow in wisdom and grace, and strengthen their trust in your goodness all the days of their lives. Lord, in your mercy, Hear our prayer. let us pray for those who have died in the faith of Christ. Hear us as we remember those who have died in the faith of Christ. Let us remember especially our fathers from this church who have departed us in this life, especially Joseph Okeke, Emmanuel Onyawo, Richard Woke, David Chukwu, Israel Ahagotu, Henry Onoha, Sir Samson Wokorie, Chidi Ugoji, and David Wachuku. According to your promises, grant us with them a share in your eternal kingdom. Lord, in your mercy, Hear our prayer. let us pray for the global coronavirus pandemic. O God, our refuge and strength, a very present help in trouble. In this challenging and uncertain time of global pandemic and public health crises, we welcome before you offerings our prayer on behalf of those in need, the church and the world. We pray for all who have been affected by the coronavirus around the world. We pray for the leaders of the nations that they may work together for the common good as the outbreak spreads. May barriers that divide be brought down so that bonds of trust may be strengthened to benefit the entire human family. Grant public health and government officials in this nation, our country Nigeria, and all over the world the strength and the will to act swiftly and decisively, with wisdom and compassion in service to all. Heal those who are sick with the virus. May they have access to medical care and regain their strength and health. Grant them your healing grace. Give strength to all who are caring for loved ones. We pray for your healthcare workers, especially all the healthcare workers from All Saints Igbo Anglican Church, our community, who with hearts of service stand on the front lines of providing care. Grant them the courage and protection as they put the needs of the public safety before their own. Bless the scientists and researchers around the world as they combat the virus, that their work may yield knowledge to develop a vaccine, treatments, and improved measures to reduce its spread. We pray for the safety and well-being of all who travel and those who remain quarantined. Remove the presence of fear and anxiety from our hearts, that confident in your providence, we may be generous in sharing our resources. Grant that our churches and communities of faith may reflect your love as they minister to the most vulnerable among us. Fill them with your Holy Spirit as they work to be your healing hands and feet to all in need. We pray for those who have already lost loved ones to the virus and those who will yet suffer such loss, that they may know the consolation of your love. We pray for all who have died from this disease in the hope of resurrection, and those whose faith is known to you alone, that, with all the saints, they may have rest in that place where there is no pain or grief, but life is eternal. Keep us, good Lord, under the shadow of your mercy. Sustain the anxious. Be with those who care for the sick, and lift up all who are brought low, that we may find comfort knowing that nothing can separate us from your love. Lord, in your mercy. Hear our prayer. Let us pray for the church and churches all over the world. We thank you, Lord, for All Saints Igbo Anglican Church, for which we are members, and for the Holy Spirit at work amongst us. Be with those who lead in our ministries, the clergy, the lay leaders, the wardens, the council, all the ministries and groups of the church. We pray your blessings on all who share with us in this church's life. We pray especially for all the members who are sheltered in place because of the coronavirus, that we may continue to be strong in faith and grow in a knowledge of your love.
We pray that as a congregation, we may be aware of the needs of others, especially at this time of difficulty. Help us as children of your family to respond to them by our understanding, by our support, and by the love we show them. Father, we pray for your church throughout the world, especially for the Episcopal and Anglican communions, that they may not grow weary of proclaiming the gospel of Christ, but serve as a beacon of hope to a suffering world. We pray especially for Michael, the Episcopal presiding bishop, Henry, the primate of the Nigerian Anglican Communion, Marianne, the bishop of the Episcopal Diocese of Washington, all bishops, Clinton, our priest in charge, and all who minister in your name, that they may share to the full in the work of your Son, revealing you to men and women, and reconciling them to you and to one another. We pray that Christians may love one another and their neighbors as you loved us, and that working together they may bring peace to all people. Lord, you are their midst. Keep them fearless in proclaiming your word and works, and make them be a light in the darkness. Lord, in your mercy, let us pray for all nations of the world. Daily, international events are setting the stage for Jesus' return. As believers, let us pray on behalf of all the nations of the world and their leaders. Let us pray to God to direct the hearts and minds of all the leaders, especially Donald, the president, and all the leaders of this nation, Mohammed, the president of Nigeria, and other leaders of the world who make decisions that will lead their countries in your way and according to your word. We pray that you bring changes to the politics of this nation, our country, Nigeria, and everywhere voices of influence to speak in agreement with your words are needed. We pray for racial justice and freedom of operation, especially here in America. We pray that you surround our leaders with people filled with the spirit of wisdom, godly counsel, and insight. We also ask you to remove from positions of authority those who stubbornly oppose righteousness and justice, and replace them with men and women who will follow you and your appointed course for the nations. And as we anticipate the coming again of our Lord Jesus Christ, we ask for the spirit of faith, the working of miracles, for signs, wonders, gifts, and demonstrations of the Holy Spirit, and power to be strong against adversities. Almighty God, guide the nation of the world into the way of justice and truth, and establish among them that peace which is the fruit of righteousness, that they may become the commonwealth of our Lord and Savior, Jesus Christ. Lord, in your mercy, let us pray for justice and peace in the world. Eternal Father, you created us in your own image and likeness, but sin has warped the minds of men, and throughout the world there is much injustice and much carelessness of the rights of other people and personal responsibility. We pray for all those who have fallen victim to hatred and inhumanity, especially all men and women who have been murdered unjustly through racial discriminations and from police brutality here in America, in our own country, Nigeria, and all over the world, for those loved ones who are left behind to mourn, and for the souls of those whose hearts are cold. Lord, when you are excluded from the hearts and consciences of men, the inevitable result is that people suffer, and Lord, there is much injustice and corruption taking place in our world today, not only in the lives of individuals, but also in the corridors of power and the council rooms of many nations. We pray, Lord, that you will right the wrongs that are taking place in our world and vindicate those who are being treated unjustly. Keep us, Father, from trying to take matters into our own hands, for vengeance is yours, and you will repay. But Lord, in your grace and mercy, we pray that you would give justice and peace to all those who have been cruelly and unfairly treated by their fellow man. And may the injustice and carelessness that they have had to endure be the means to draw them into your saving arms of grace. Lord, in your mercy. Let us pray for our individual families and our communities. Let us thank God for how he loves us and how he sets the example of parenthood.
Let us thank God today for our parents, especially our fathers, whom we celebrate today. We pray that whether they are here with us, still or with you, that you might bless them, that you would forgive as we forgive any failings that they may have or still have, that you might bring to yourself and hallow all the good they did or do, and lead them in righteousness with cords of human kindness and ties of love. We pray for the young people here in our church, families, community, and throughout the whole world. God our Father, you see your children growing up in an unsteady and confusing world. Show them that your ways give more life than the ways of the world, and then following you is better than chasing after selfish goals. Help them to take failure, not as a measure of their worth, but as a chance for a new start. Give them strength to hold their faith in you, and keep alive their joy in your creation. We lift up this day those whom we think of during this worship time, especially all the fathers here and everywhere across the world. Bless, O God, each and every one of them, and make them a blessing. Bless indeed your whole church here and throughout the world. We ask all these rememberings you promise to us and according to your call upon our lives. One of the most precious gifts we have is the maturity and wisdom of the elderly. They are the guardians of our traditions and memories. With advancing age coming through human frailties, which causes them to become more dependent upon others, therefore we pray for our elderly parents and relatives, and especially all the elderly people here and all saints and elsewhere, who are particularly vulnerable and may have other serious medical conditions. We pray for their safety and protection. Bring peace in our families during this period of anxiety and stress, and grant us the strength to go through these trials. Lastly, we pray that you grant and fulfill every family's needs. Lord, in your prayer. In your mercy, hear our prayer. Ka anyị gaa n'ihu na-ekpe ekpere, ihe na-ekpere bara oke uru. Dịka ihu anyị dị iche iche, otu aka mkpa anyị dị iche iche, anyị ekpele ekpere banyere ụwa niile, ụmụ Chineke n'ebe niile ha nọ, ndị isi chọọchị na ndị na-eje ozi n'ụlọ nsọ Chineke, na ụmụ Chineke niile gbazụ ụwa niile gburugburu. Ugbu ana m arịọ ka onye ọbụla n'ime anyị were onwe ya chee n'ihu Chineke, tụmadị anyị onwe anyị bụ ndị nna. Anyị maara ihe na-akpa anyị mkpa n'ezinụlọ anyị dị iche iche. Ọtụtụ n'ime anyị nwere ndị udo na-adịghị n'ezinụlọ ha, nwere ndị o nwere ihe na-eri nri n'obi ha, nwere ndị ọrịa n'ezinụlọ ha, nwere ndị na-eru uju n'ihi mmadụ ha nwụnahụrụ ha, nwere ndị na-achọ ihe n'aka Chineke. Biko, ihe ọbụla ọ bụ, achọrọ m ka ị were ya chee n'ihu Chineke ugbu a. Ka Chineke anyị, onye ebere na onye amamihe, onye maara mkpa dịrị ụmụ ya, ka o mezuru anyị mkpa ndị a niile. Onye-nwe anyị, nụrụ ekpere anyị, ka akwa anyị rue gị ntị. Chineke, gị onye nyewere anyị amara ugbu a, ka anyị were otu obi bute arịrịọ anyị n'iru gị n'ọgbọ. Gị onye kwere sị na mgbe mmadụ abụọ maọbụ karịa otu ahụ zukọrọ n'aha gị wee kpọkuo gị, na ị ga-anụ arịrịọ ha. Onye-nwe anyị, biko mezuo ọchọ na arịrịọ nke ndị ọrụ gị ugbu a, otu ọ ga-adịchasịrị anyị ezi mma, nye anyị ọmụma nke eziokwu gị n'ụwa nke a, ya na ndụ ebighị ebi n'ụwa nke na-abịa. Amen. Ka anyị niile rịọkọ amara, ka amara nke Onye-nwe anyị Jizọs Kraịst na ịhụnanya nke Chineke na nwekọ nke mmụọ nsọ dịnyere anyị niile ugbu a na mgbe niile ebighị ebi. Amen. Keleenụ Jehova n'ihi na ọ dị mma, n'ihi na ruo mgbe ebighị ebi ka ebere ya dị. Keleenụ Jehova n'ihi na ọ dị mma, n'ihi na ruo mgbe ebighị ebi ka ebere ya dị. Eji m ohere a na-ekele ndị nna niile ebe ọbụla ha nọ. Ngwanụ anyị nyerịta na ibe anyị ekele udo. Ugbu a anyị ga-efe aka, ọ dịkwaghị onye ọbụla fere ibe ya aka sị ya, ahụrụ m gị n'anya, ịbụ onye ụwa ọma, ahụrụ m gị. Onye ọbụla fere ibe ya aka sị ya, ahụrụ m gị n'anya,
Ịbụ onye ụwa ọma, ahụrụ m gị n'anya. Praise the Lord. Eji m ohere ọzọ na-ekele ndị nna anyị niile na ndị nne kwadoro anyị enwe ike bịa n'ihu Chineke taa. Anyị na-ekele Chineke n'ihi ịhụnanya ya n'ebe anyị nọ. Ọbụnadị n'oge coronavirus a, ọtụtụ mmadụ anwụọla. We hear that in America, more than 120-something people have died. 1,000, not just 120-something people. 120-something thousand people have died. But still, Amara Chineke, ọ bụghị n'ihi ndị mma anyị. Anyị ka zukwara oke n'ime all saints. Praise the Lord. Ya mere, anyị na-echeta ndị niile nwụrụ n'oge a. Ọ ga-amasị m ka anyị guzo ọtọ ebe ọbụla anyị nọ, ma n'ụlọ ma n'ime ebe a, ka anyị gbanụ nkịtị m naanị nwa mgbe iwere ndị a niile nwụrụ anwụ chee n'ihu Chineke. May the souls of the departed rest in peace in God. Amen. Amen. Biko nọdal. Biko o nwere ụmụ announcement ole anyị nwere ime. Nke mbụ n'ebe ndị nna nọ, ụnụ mara na taa Father's Day. Ọdọwa oge dịka oge ata mgbe anyị na-eweta ihe n'uju anyị ji arụ ọrụ n'ime church. Yeah, man, I encourage all our fathers, wherever you are, remember that today is the day when we go the extra mile, as it were, to provide money for the work of the church. So if you used to write us a check of $100 every service, please make it maybe $150 or $200 today, so that more resources will come in for the work of the church. Remember that we are in competition with our mothers. On Mother's Day, they did their best. We have to show that we are the fathers of the church today. Also, the mothers of the church have asked me to announce that this coming Saturday, they are going to do their last sharing of food for those who are in need, not just within our church, but also within our community. This will be announced on our forums, the different WhatsApp forums, and by word of mouth. If you know anyone who is in need of food, please let them come here on Saturday from 2 p.m. to 5 p.m. There will be food distribution by our mothers in this place. I now invite our brother to tell us something about the Boys Brigade. On Saturday, the Boys Brigade will be having a virtual meeting this Saturday at 2 p.m., so the 27th of June. A link will be sent out. Fathers, please encourage your sons to join. I know the mothers are doing a great job of doing that, but as it's today's Father's Day, please encourage your sons to join the meeting. Thank you. Hymn for offering. Hymn number 8. Abu number 8.
na ndụ ahụ ke inyere bụ ezie ma dịka osisi anyị na-amị mkpụrụ anyị na-anwụ na-agafe ma ịnọgide. Chineke otuto na kedị ngọzi na-emozi na-etokwa gị n'elu igwe ka nye gị otuto na nke bụ ihe Chukwu ihe dị onye amamihe. Chineke nna anyị, ị kwesịrị ntụkwasị obi mgbe niile. Kwesị ka aja gị mma, kwesị ka atụkwasị gị obi. Ụmụ gbakọtara n'ụbọchị taa ịja gị mma n'ihi ndị nna. Anyị na-eto gị na-aja gị mma n'ihi ndị nna ndị tinyere n'etiti anyị, ndị na-arụ ahụhụ ka ije ozi n'ime ka aha Chineke anyị bụrụ ihe a na-eto eto. Anyị na-ekelekwa gị ọbụna n'ihi ndị nke gbakọtara n'ebe a taa, ndị soro onye aka hụ na ofe ndụ nke ụbọchị taa gara nke ọma. Anyị na-agọzi ha n'aha gị. Anyị na-agọzikwa ndị nna nke All Saints Igbo Anglican Church, ebe ọbụla ha nọ n'ụlọ ha dị iche iche, maọbụ ebe ha na-eje ozi, maọbụ n'ebe ha na-arụ ọrụ. Ndị mere ka ha bụrụ ndị nchịkọta na ndị nlekọta, ndị na-eme ka ndị ọzọ nwere ihe ha ga-elere anya wee na-efe gị. Onye-nwe anyị, kwee ka anyị kwesịrị gị ntụkwasị obi n'ọrụ itinyere anyị n'aka. Kwee ka ọrụ nke ndị nna bụ ime ka ndị ọzọ hụ ihe nlereanya n'ime anyị, ife Chineke n'ime mmụọ na n'eziokwu, ka anyị rụọ ọrụ a dịka o si kwesị, dịka a na-achọ ya n'aka anyị. Mgbe anyị na-esi n'ebe nsọ nke a na n'oge ofufe a na-ala na-apụ, anyị na-arara ndụ anyị tinye n'aka gị, nna nke eluigwe, na-arịọ ka inye anyị ike, nye anyị ume, gọzie duzie ndụ anyị, ka anyị ga-esi bụrụ ndị na-ewetara gị otuto mgbe niile. Ka mgbe ndị a na-ele anyị anya, these people who are watching us, as they watch us, kwee ka ha hụ naanị ihe ga-eme ka ha jee n'ụzọ nke ezi omume, ha wee dịrị gị ndụ. Anyị na-ararakwa izuụka nke a anyị batara n'ime ya taa, na-etinye n'aka gị, na-arịọ ka ọ bụrụ izuụka nke ọganihu, izuụka nke ndụ, ọ bụghị nke ọnwụ, izuụka nke ahụike. Onye-nwe anyị, kwee ka malite n'ụbọchị mbụ nke izu ruo n'ụbọchị nke ikpeazụ n'ime izu a, ka naanị gị bụrụ eze n'ime ndụ anyị, ka naanị gị bụrụ eze n'ime ezinụlọ anyị, ka naanị gị nye anyị ike iduzi ndị niile na-elekwasị anyị anya. Ka ọ ga-abụ ma emesịa anyị abụrụ ndị agụrụ na ndị ezi omume ịnata amara n'aka gị, ịnata ngọzi n'aka gị ma emesịa. Anyị arịọ ihe ndị a, kwere na ị ga-emezuru anyị ọbụnadị karịa otu anyị nwere ike ịrịọ gị ugbu a, site na Jizọs Kraịst bụ Onye-nwe anyị. Amen.
ka udo nke Chineke karịrị nghọta mmadụ chebe obi unu na echiche uche unu na ọmụma na ịhụnanya nke Chineke na nke ọkpara ya Jizọs Kraịst bụ Onye-nwe anyị. Ka ngọzi nke Chineke onye bụ nna na ọkpara na mmụọ nsọ dị n'etiti unu dịnyekwara unu ugbu a na mgbe niile ebighị ebi. Amen. Amen. Abụ maka imechi abụ 167, hymn 167.